chechere emenebe ogo baba na chi akoko uderi ọkọmọnare ndị na-eje ọlụ ejebe ọlụ ndị na-eje abịa ejebe abịa mbụlị gbamụzibe emenebe ịmọmọnare uderi ọkụdogwu emenebe ude egwu edodo uderi ọkụdogwu emenebe obodo n'oloko n'eluo n'olugo mgbe na-ete mma uderi ọkọmọnare emenebe anụ n'oloko n'elu ebe uderi ọkụdogwu emenebe nwoke baba na-achị akụkụ obodo anyị echebe ọlụ ndị na-eje aga echebe anya mbụlị gbamụtibe menebe uderi ọkọmọnare Yes. Now we don't do am. Yes. Now I can properly do am for us. Yes, bro. And if you do am, you no go. Aye, aye, Molly, do you remember? Aye, why? Look at that, Bawa. Aye, motion, aye. Bawa, aya, lolo, ayala, ayala. Look at that, Bawa.